Chetakwa, ogbu mmadụ, chetakwa, chetakwa na ogbu mma na mmasala, ogbu egbe na-enwesala, ife onye metara ọ bụrụ. Chetakwa, onye arụrụ ala, chetakwa, ogbu mmadụ, chetakwa, chetakwa na ogbu mma na mmasala, ogbu egbe na-enwesala, ife onye metara ọ bụrụ. Chetakwa. Chim. N'ala ili ozu juru ebe niile, dịka na-enye anyị ike anwụ na mmiri ozuzo ka anyị wee na-akọ nri dị ndụ, hapụ ịnwụ ma sikwa ike. Nna m, ole ndị nwe ana niile? Ala a niile na-ere anya bụ ala m, ma igwe alarago m ha niile. Maka gịnịzi? Igwe si na ihe niile dị n'ụwa, ma mmadụ, ma osisi, ma anụ ọhịa, ma elu, ma ala, onyanwe. Nna m, onye ka mmadụ niile ike n'obodo a? Igwe aka ha mmadụ niile ike, mana ihe mere n'ụwa na nne ya bụ amoosu. Amoosu ahụ kacha amoosu niile dị n'ụwa sie ike. Ọnya bụ ihe na-abụ igwe nwe nwe ihe ọzọ. Mana nna m, nne ya ọ ga-anwụkwa? Ọ ga-anwụnụ. Onye ọbụla e kere n'ụwa a ga-anwụrịrị anwụ otu mbọchị. Ma jikọọ ike. Ọ gịnị ka ị kpọrọ ya? Jikọọ ike. Ha! Biko nna, akpọkwana ya aha ahụ ọzọ. Mba. Mbọchị ọzọ ị chọọ ịkpọ ya, ka m gwa gị, kpọọ ya igwe. Akụnụrụ ya m na-ekwu. Nna m, ahụghị m nwoke a n'anya. Achọrọ m ka nwoke a nwụọ. Hapụ, hapụ, ekwuzina otu a. Nna m, obi adịghị m mma, obi adịghị m mma. Ewu anyị ka ikpunye ikpunye nwoke, ajọ nwoke ahụ. Nwa m, hapụwa, hapụwa. Ka m jesi ike ka m kwudo igwe na ọnwụ ya taa. Igwe, taa ka ọchịchị gị ga-abịa n'isi njedebe. Akụrụngwa na ngwa nke m ga-eji dobe gị na ndịna nke ọnwụ o zuela oke. Mgbe ị mekọtara metụ ihe ọnụ, isoro ndị arụrụ ala, ndị enyi gị ndị rụrụ ala mgbe gboo gboo, isoro ha ala ụla mmụọ afụdebe gị. Dịka m na-ekpuchi ọkụ a, ekpuchie m ndụ gị, igwe. Ahịze chi m, mmiri anụnwa na-ezo, ụmụ ihe anụnwa na-etopụta. Echeburu na oyi ezoro etu a n'ahọ a. Ahịze Olisa. Nna m, nke agwụla. Na mụnwa kwu. Ee, Na agụụ na-agụzi m. Ọ fọrọ obere nụ. Mana nna m, Ọ fọrọ obere. ọ naanị obere ana anyị nwere ịkọ ihe na ya? Nwa m, ọkwa na ya. Sọ na ka anyị nwere. Nna m, mana ndị enyi m niile nna ha nwere nnukwu ana ha ga-akọ ihe na ya. Nwa m, nna m bụrụkwa nnukwu nna gị, n'ala a niile bụ ofeke, o nwere onye ka ya nwe ana. Ọba ji ya kacha ọba ji mmadụ niile. Mana nyadụwa kene nwa m, nyadụwa. Nna m, gịnị meziri ana anyị irere ha niile? Nwa m, n'ala anyị, anyị a na-ele a na-ele. Anyị nwere ike inye mmadụ ala, mana ọ bụghị orire. Igwe jikọ ike nakọrọchala m ala m niile, hapụziere m sọ nke a. Nna m, nwoke a dị njọ. Nwoke a dị njọ. Mana ọ bụrụ na ụmụnne m ụmụ nwoke ndị ọzọ dị ndụ, ọ bụrụ na anyị eto, anyị kara ịga nara ajọ nwoke ahụ ana anyị niile. Mana naanị otu nkwa m na-ekwe gị nna m, mụ na nwanne m nwoke nke ntakịrị, anyị too, anyị ga-eje nara ana anyị, nakọrọ ana anyị niile n'aka ajọ nwoke ahụ. Nwa nwoke, hapụ, ọ ga-adị mma. Chichi gwara ụmụ ya na ihe dị ọkụ ga-emechasị ya jụọ oyi. Ị na ihe m na-agwa gị, o nwere ife ọjọọ na-eme n'ụwa na-adịgide. Otu ụbọchị ọ ga-adị mma. Ị nụla? Nna m. Nye ndị iro anyị. Hapụ ha, hapụ ha, hapụ ha. Maazị Ikedi. Akịdị, ọ gịnịkwa? Igwe Jikọoke chọrọ ka isi n'ala pụọ, ọ ga-enye gị ala ọzọ. Akịdị, iruo gị gwa igwe na o nweghị ihe ga-eme ka nsi n'ala a pụọ. Achọghị m ala ọzọ. Onye ka ị bụ iji agbanye okwu igwe? Ị makwa na igwe Jikọoke bụ ọkara mmadụ ọkara mmụọ. Egwu ada atụ gị n'obodo a. Akịdị, ọ bụrụ na ị luo igwe igwe na ala ma aga m enye mmadụ ma ọ nwụrụ ndụ ma na ọnwụ, o nwere ife ga-eme ka nye mmadụ ala anụnwa. Ọ kwedoro ihe m na-agwa gị, Akịdị? Ikedi, ife ahụ ị na-achọ ka ị ga-enweta. Akịdị, pụọ, ikuku buru gị, nwa nara n'iyi. Ọjọọ ekwensu arụ. Nna, nke a na-ekwenye mmụọ ya na-apụtara ife. Ị na-ajụ m ị bịara abịa n'obodo a? Arụ na-eme n'obodo a, ị mara maka ya? Ọbara na-akwafu n'obodo a, nara afụ ya. Kema na-akpọ igwe akpọ mụnwa. Kee ka nwoke dị ka mụ Obierika ya esi ruo oru na na nna m ma olileanya ọ dịrọ arụ. Nna anyị, arụ. Oge na-abịakwa n'oge ife niile na-abụ ife akụkọ. Ife akụkọ ka e weta mgbanwe. Lee ka ọbara na-asọ n'ụzọ ka mmiri, na-eke isi ụmụ okorobịa na-adasịsị ka ụkwa. Ndị mmụọ anaghị ekwu okwu, mmadụ anaghị ekwu okwu maka ụjọ. Ka ebe o si enyemaka nwa si abịa. Nna anyị, nna anyị, ị na-ekwuzikwa onye na-enwere olileanya. O tekwana aka o si wee dị njọ, ọ dị mma. Ofu mbọsị anụ obodo anyị etugbusi okwefu ajọ mmadụ niile kabasiara kakabara na-etugharịsị. Ofu mbọsị ife na-abịa ife akụkọ. Akụkọ egwu si egwu jupụta n'obodo anyị. Egwu ọnwụ, egwu ọnwụ kwere nghọta maka na ọnwụ dị egwu. Maka ezi ka e esi kọwata obodo nwoke nọ ndụ n'obodo ya ma na-atụ egwu ndụ ya. Ị na-ekwu okwu udo. Nna anyị, obodo anyị bụgolo obodo egwu. Onye iru na-atụ egwu, onye azụ na-atụ egwu, maka na ọ nwere onye mara onye ya abụ. Mana ọkwa efu ndị otu igwe a, ndị ajọ mmadụ a, ị mara fadara anwụ ọsịsọ ka na-epegharị. Mana ofu mbọsị ka m gwa anyị, ofu mbọsị anaba ya ya etigbusi fa. Dịka m gwa gị nke wụ eziokwu wụ n'oge erugo oge eji lụọ ọgwụ ahụ. Anyị akwafu ọbara ahụ wee chọọ udo obodo a. Ka m gwa gị, obi ya aka gị, maka na mmadụ dum mmiri n'obodo agbafugodu na mụnwa udike amarakwa ala nna m. Anaghị eme ya eme. Igwe mma na ngwa agụ owuru anara agba aka achụ agụ, kama oge erugo ugbu a eya eme ya. Nna anyị, akwụ gị n'azụ. Nkịta niile na-akpa akwụ gị n'azụ, maka na ụjọ na-atụ m. Nke a onye igwe na-ala anya nwụgwọ, amazịkwa m onye ya bụ. Nwa, ka ị na-ebuje gị ebe a? Igwe nara atụ egwu onye ji rụọ nwunye m anya. Ọnwa anya ya ha na-atụ egwu mmemina anya. Onye ka m ji ekwu maka ya? Ama m na ifo m n'anya nụ, ezigbo di m. Ezigbo di m. Hapụcha ịfụnanya ahụ kịta. Kịta oge ọgụ. Kwadobe maka ọdịnihu. Agwacha m gị. Ụmụ nwoke, onye na-anwụgodo anwụ, obi adịbe nwunye ya nọ. Ọ ya adịsị mma o. Nke nwoke ya nọ bie nọ pịa mkpụrụ ihe o ji wuru nwoke. Ọ ya adịsị mma o. Anyị ekwesị igwe dara, anyị ekwesị ụjọ dara enwe n'elu igwe. Oge erugo. Ụmụ nwoke, ọ kwadoro. Arụ. Igwe ọchị udo nke ama ofeke, onye ife dị mma na-adị mma. Igwe, ị ga-adị, ị ga-adị. Ị sị ka ị bịa fụ m. Sị m nọọ ka m bịa ka m menụ ka iru tọọ ndị nna nna anyị fa ọchị na ndị na-ejele ozi. Ka ị ga-esi wee mee ndị nna nna anyị ka iru tọọ ha ọchị? Igwe, ọkwanụ site na isiri ife ezigbote ife olili dịka a na-esili ndị eze, ndị chiri echichi dịka gị nwa, ndị mgbe gboo gboo, ndị a na-akwala ka na-esili ife. Mgbe ole i jebe isi nri sie nri tata m sị na enwere ihe m ga-eri. Ana ịmahụ na ndị mmụọ ndị gboo gboo, ndị ichie, ndị ochie ahụ niile ha makwara ihe ha ma na onwere ihe siri si ka ebutere gị ihe oriri. Ngwa lee ya, igwe. Bịa nke ndị a na-ejere m ozi, butenụ mmiri, butenụ mmiri. Igwe. Mgborie nli ga ifo na-ekpo ọ dịkwa nkọ gị nwa mana sịrị isi nri n'obodo ofeke a. Ngwanụ Mgborie, ngwalitụzie n'ụlọ ya. Mgborie, nwa ike ojikọ okesi gị rie. Lie ya. O igwe igwe igwe. Igwe ọkwa gị maka m fụrụ n'anya bute nri. Nye mmiri ka ọ ṅụọ. Igwe. Igwe ime ka m lawa. Mgborie. Igwe. Ka m mee ka ọ baa gị na ntị. Onye ọzọ na ofeke ada ebute nri na be m. Ndị na-eli m ndị esi na be m. Ị nụrụ ya? Emeka. Mụnwa bụ igwe jikọ ike. Mmadụ ama nwe nri wee gbuo igwe jikwuo ike. Amakwa na nwere onye ọbụla nwaanyị mụrụ ga-egbu m. Ọrụ ugbo amaka. Ọkwa ifuru ya nlesi ihe m kọtara n'ugbo a, nlecha ya, m ga-eburu ego nata. Oge ahụ nchọ nwaanyị m ga-alụ, ọmarịcha nwaanyị dala m ga-alụ, m ga-elesikwa ma ndị ofeke mana ọkwa na nzuzo. M ga-eyiri ka nwaanyị baa n'obodo ahụ, mbacha ebe ahụ pụta. Nke a bụrụ okwu. Ọlụgbo, ọlụgbo. Ka m gwa gị, ọkwa ifuru obodo a. Mana ofufe doro m anya. Ọkwa ifuru ndị be anyị. M ga-anụrịta ọgụ. M ga-anụrịdo ha ọgụ. Ka nzọpụta ha n'akọ. Kwa mụọ. Oge a ma Amadioha na onwe ya ga-abịa nọnyere ndị obodo anyị n'oge ahụ. Chinọ egwuregwu. Sinụjọ na-atụ m. Chinọ ụjọ. Ejiri m ụjọ ọtọ okolobịa. Mba, hapụ nke ahụ. M na-agwa gị ihe m ga-eme. Ọ bụrụ ụjọ mmechi ihe m ga-eme, ị ga-afụ, ị ga-ekweta na mụnwa na m gbara dimkpa. Obodo a ọrụ ugbo. Ka m nene oche. Ihe a wụ ihe na-echu m, ọ na-agbagwoju m anya. Ya bụ na nnọrọ mgbe ụfọdụ na-eche na m ga-enwetakwa ezigbo nwoke ga-anụ m n'obodo anyị. Ka e meziri? Onye ji ajụrụ ụdịrị ajụjụ? Ezinne, isi ya gịnị? Isi ya ka e mere o ji ajụrụ ụdị ajụjụ a? Ị nọrọzi n'obodo a? Ihe a niile na-eme n'obodo a, ụmụ okorobịa niile na-anwụsị n'obodo a, ma nke na-anwụrụ ọ bụrụ na o so igwe na-arụ arụrụ a na niile ọ na-arụ n'obodo a, ị na ebe a na-ajụ ya. Ị mara? Nnọọ, nnọọ, daalụ. Ha gafechara. Ụmụnne, achọrọkwa m ka igwe obodo a were wee mee otu okwu akwamiko ya. Achọrọ m ya chacha, mmadụ Fiakwa. oge nke a ya ejidere njọ na. Nke ha mịamị. Fiakwa. Nne m, chekwe ka m gwa gị. Nne m gwara m ihe bụ ihe okwu ọ na-agwa m abalị ọbụla tupu m rakpuo ụra, na ọ na-aka mma nwa agbọghọbịa ịnọ n'aka onye hụrụ ya n'anya, maka ọ bụ nke ahụ bụ ihe kacha ya, ịhụnanya bụ ihe kachasị mma. Eziokwu. Ezinne nwanne m. Ezinne nwanne m. Adanne, ị ka na-achọ ịhụnanya? Ya. Oo, ị ga-anakpu n'ụra teta echi wee nwebe ịhụnanya, onye ịhụnanya. Adanne, Adanne nwanne m. Ị ma nwoke achara ahụ? Nna m akwadokwe isoro gba n'obodo ha, soro ya na-agwa ebe ahụ. Ana m anụ n'obodo ahụ, ndị obodo ahụ ha siri ike, ma nke ka nke ha si na ha bụ ndị obi ebere, ndị ezigbo mmadụ. Eziokwu. Eziokwu ka o kwuru ya. Ị ma na etu a ndị achara dị, ọ etu a ka ndị be anyị dị na mbụ. Eziokwu ka i kwuru. Ịfụ ya? Iji okwu. Ịfụrọ na egwu eme na ụmụ nwoke obodo anyị ha dị n'ụka anụ bisi n'ọfịa na-eche na onye fụrụ egwu a na-ama ya para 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 para. Ihe anyị ga na-eche, ị mara ihe anyị niile ga na-chịkọta isi, chika anyị chịkọta isi, ka anyị chịkọta isi, chee ka anyị ga-esi fụọ fụrụ ụtụtụ echi. Unu nọrọ ebe a na-akụ ya, biko hapụ m, biko hapụ m, hapụ m, biko anọ m, biko ekwukwe n'ihe a, biko. Nne nke a, obodo nke ajọka, obodo nke ajọka. Chimo. Biko jide ya imerụ n'afọ. Biko unu ga-asị biko biko ka nna be m biko. Nwa m nwaanyị sọsọ ya na-akpa, sọsọ ya na-akpagharị, naanị ya na-agagharị, o nwere onye enyemaka. Naanị ya ga na-ehikwa ụra o, dịka nwa na-enweghị nne na nna, nweghịzikwa onye enyemaka. Naanị ihe na-akasi nwatakịrị obi bụ nnọọ enweghị nne, enweghị nna. Ịhụnanya dịzikwa ebe ọ nọ. Ala be anyị, biko unu nyere m ya aka, nyekwere m ya na nwanne ya nwaanyị aka. Ugboji, achọghịkwa m ụdị okwu a. Ọwa okwu igwe ka m na-ekwu. Mgbe ọbụla rapụ igwe aka, rapụ igwe aka. Ma mma igwe nwa na-arọrọ dị m anya, mụnwa nkọrọ ya anya nụ. Ọ bụ okwu igwe ka m na-ekwu, biko ịma nghọta. Ezigbo ọyị m. ike ịkwado ka ị na-eme. Mụ na adịrị atịrị ya arụ. Ọ ihe ihe ọ bụrụkwa na m dịcha ajọ mmadụ nke otu ahụ, mana ọ ihe na-eme n'obodo na-agbakasị m obi. Ihe na-eme n'obodo na-agbakasị m obi. Nne, ịmana ịdịka umeala. Ịdịka umeala. Daalụ. Umeala gị nnọọ sọsọ gị. Nọdị n'oche ka anyị rie nri. Daalụ nne. Igwe na ndị otu mpụ niile fa na-eme, ọ dịrị ada ka ife. Anyị na-ata ọnụ n'arụ, na-enwere onwe anyị. Ee, mana agụụ ji m, mana nsogbu m nọ na ya na-eme dị ka agwa ka m na-amata maka ya bụ ihe. Ọ na-abụ mkpụ gị atọ ọnwa ọchụ. Ọ ka m na-ajụ ngwa onye siri ya. Ya nụ m. Ihe dị si enye bụ inu m nụ. Ka m nwetara ibe m meriro. Ị ga-agwa m ihe na tebụl. M na-abụ mkpụ gị iwe bido tụọ m. Nna m ọrụ ugbo nke taa bụ ama gbaka m ahụ. Ọ bụghị na nne m butere anyị nri. Nna m. Nwa m. Nna m, ị mere obi m ekopụ. Ị chọrọ ịnwụnarị m n'aka? O nwere ihe m na-eche na-agbawa m obi kemgbe. Biko, ọ gịnị? Nna m. Nwa m. Ha ka alaghachi? Nwa m, ha ga-alaghachi. Ma cheta ihe m gwara gị. Ọ bụrụ na ha abịa igbu m, gbaba gbakarịa nkịta n'ọsọ, gbafuo ka ha hapụ inwetakwu gị nwa. Nna m, ha agaghị egbu gị. Ha agaghị egbu gị. Ha agaghị egbu m. Ma ihe a m gwara gị ka m ka na-agwa gị na-agwasị gị ike. Ọkwa ị nụrụ ihe m kwuru? Nna m, mana ha ka alaghachi. Ha ga-alaghachi. Ha ga-alaghachi. Ị ga-enye ha ala anyị? Mba nọ. Kedu ka m ga-esi nye ha ala? Ala ahụ bụ otu ihe nna nna m ha nyere m. Ofu ala ahụ ka m ga-enye gị echi. Kedu ka m ga-esi were ala ahụ nye ha? Ichezikwa na anyị bụ ndị ọrụ ugbo bụrụkwa ndị dị ike ọgụ. Na ala ahụ ka anyị si eri nri. O nweghị otu m ga-esi nye ha ala. Mere m na-ekwu? Nna m, naanị otu ihe m chọrọ ịgwa gị ugbu a. Ike ha niile adaala mba. Ike ha niile adaala mba. N'ihi agaghị m adị ndụ abịa narụ m gị. Chi m ekwela ihe ọjọọ. Nwa agụ bụ agụ. Etu a ka ọ ga-adị. Etu a ka o kwesịrị ịdị. Ọ nna gị mụrụ gị, ọ nwa m ka ị bụ. Ọnya. Nna m, mana nna m, ka ịkwa maka nne m na nwanne m nwoke. N'isi ụtụtụ echi, ha ga-ego ebe ọgọ nwaanyị be nne gị ochie. Obi afọ na gị. Obi afọ na gị. Tọgụ ka anyị laa. Lapụcha ọ bụla na ama amala ife m na-eme. Ọkwa ndụ m ka m na-echekwaba, achọrọ m iwu. Mgbe ọnụ chekwa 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 etu anyị dị, gee ntị ka m gwa gị. Anya m na-elegodi gị, sọsọ egwu ka m na-afụ n'ahụ gị. Lekwa anyị na-ele anyị, ekwe na-eme isi kpakpakpakpa. M ji nwayọọ maka gịnị? Gee ntị ka m gwa gị, sọsọ nwoke obi kara aka bụ onye enweghị ike isi n'ụlọ nna ya gbapụ. Nke gị wụ sọsọ egwu. Ọ maka ndị ọjọọ jutere obodo anyị. O nwere ife ha ji ndụ mmadụ wee kpọrọ ajọ aka na-egbusisi ndị mmadụ ka ọkụkọ. Ezinne, nchọka bikozi, nchọka m na gị biri. Nye na-achọ ịgwa m nọ maka gboo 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 nọ n'obodo anyị. A na-egbu elu, a na-egbu ala. O nwere onye bata n'ụlọ gị etu a ka isi buru ngwongwo gị banye n'ime ọfịa ozu hụrụ ya? Ezinne, Ezinne, bikozi, Ezinne, bikozi, nenu m anya na mkpụrụ anya m, ị ga-afụ n'ịfụnanya akarịsị. M were mma gbuwa obi m kịta, ị ga-afụ na ọ dịka orimiri a na-ata ata. Ezinne, biko, nchọ ka ewere nwunye m ka mụ na gị biri. Achọrọ m na-abịa ka igwe obodo anyị bịa tọọ gị aka sị na ọ gị nwa ka ọ chọrọ ịlụzi. Ọ pịtọcha gị. Ezinne, biko. Biko, biko, biko. Mbọ ọnụ, mbọ ọnụ. Ekwuru m ya na ekele mụ na gị na-ekele, ọ na-agafezi ikpere aka. Mụnwa bụ Ezinne ka isi ka igwe obodo anyị lụwa. Echekwa m na ịfụ m n'anya. Ibupụtago onwe gị, bupụta onwe gị etu ede. Ịbụ onye iro m. Ezinne, ọ bụghị ihe iche. Ọ ga-akakwa mma m na gị biri ka di na nwunye. Enwe obi umeala, anyị ṅụọ mmiri tọgbọ iko, karịa na igwe obodo anyị bịara lụọ gị, ọ pịtọsịa gị. Mbọ ọnụ, mbọ ọnụ. N'ihe na-eme n'obodo anyị ezugoro m, maka na oke egwu na oke ịkwafu ọbara karị. Mana ọ bụghị maka onye ụjọ dị ka gị, mụ na ya agaghị anọ. Mgbe ọnụ ka m bịa nawa na nne m na-eche m n'ụlọ. Ezinne, gee ntị, biko, ghọtazinụ m nke agbanyeghị ihe anyị na-eme n'obodo a, mana Olisa mana ịfụnanya nwere ebe ị nọ, ọ karịrị. Ezinne, biko, ka mụ na gị biri. Amaka, bịa ebe a. Gị ka m na-akpọ, bịa ebe a. Oke m, kedu ya? Ka ị na-enye m nsogbu. Agwagokwe m gị, enyezina m nsogbu n'obodo a. Onwe njikọ ọbụla jikọrọ mụ na gị. Biko, arịọgokwe m gị, hapụ m n'obodo a. Ha! Amaka, egwu atụghọ gị wee si otu a wee na-agwa onye nche igwe okwu. Isi adịkwa gị mma, arụ adịkwa gị. M ga-atụ gị egwu? Ibe ama ndị ọ? Ibe ama ndị ọ? Ma ọ bụgodị na ibe ama ndị ọ? Onwe nwoke ọbụla m na-atụ ụjọ n'obodo a. Onwe nwoke ọbụla m na-atụ ụjọ n'obodo a. Gezie ntị ka m gwa gị, ọ bụrụ na o nwere nwoke ị na-asụ anya n'obodo a, ị ga-atụ m egwu, maka na ọmụnwa bụ onye nwere ike ichekwata gị n'obodo a. Ọkwa ị na ihe m na-ekwu? Cheze ka m gwazie gị, o nwere onye ọbụla nne mụrụ n'obodo a nwa ga-amanwu m aka nwa kwurie, ọ bụrụ ọnụ ka m na-eto. Erie m nsị. Ụjọ nwa dị atụ. Ụjọ nwa dị atụ ncha. Adụ m atụ ụjọ ọnwụ. Amaka, ọ na-abụ iwe na-ewe gị, ị na-amakwu mma. Nne, naanị ihe m na-achọ Ịgwa gị bụ ka ị nụwa m. Ọ bụrụ na ị nụrụ ana m, m ga na-echebe gị n'obodo. O nwere onye ga-emenwu gị ihe ọbụla n'obodo a. Mụnwa gwa gị. Biko hapụ m aka, biko hapụ m aka. Amaka, Amaka, bịa ebe a. Bịa, mana nwa nke amakwa mma. Enewu ukwu egbu ewu. Au! Alịlị. Sogbu adịrọ. Anụ gbana taa, echi bụ nta. Nna m, olee ebe anyị na-aga ugbu a? O nwere ihe m chọrọ igosi gị. Ihe a bụ ajọ ọhịa ahụ a na-ekwu maka ya. Ọ kwefuru ụzọ ahụ si etu a na-enye gbogo egbogo, nke gbogoro egbogo ka esi eje ebe nne gị ochie. Ajọ ọhịa ọnya kemgbe ụwa jiri bido, so ofu onye gbagoro ajọ ọhịa pụta dị ndụ. Onye bụ onye ahụ? Ọ bụ igwe jikọ ike. Nna m, gịnị mere na ọ nwụghị? Nwa m, ihe kpatara na ọ nwụghị bụ maka ọgwụ amoosu nne ya gwọrọ nye ya. Oge o siri n'ajọ ọhịa pụta were gbuo nna m bụ igwe, gbuchaa ụmụaka niile nne m mụrụ, ọgụ na ofu, sọsọ m bụ onye fọrọ. Maka gịnị? Gịnị kpatara na o gburu obi? Nwa m, ihe a bụ ogologo akụkọ ka ọ bụ, ma cheta ihe m gwara gị n'ubi. Ọkwa gbara gị ntị? Oge adịghị. Nna m, gịnị kpatara na o gbusi ụmụnne gị niile lapụ sọ gị ndụ? Ọkwa m gwara gị na ọ bụ ogologo akụkọ ka ọ bụ. Site na nwaanyị nwere ike igbu gị, jeka ike, ị ga-adị ndụ, ị ga-achị gaba. Ka ezi ka isi wee yile awọla ọgụ n'ebe mmadụ niile na-achọ udo wee yile ya na-akpagharị. Onye umengwụ adaghachi ndị ike si n'oche a pụọ. Ọ gịnwa bụ onye umengwụ ka m gwazie gị eziokwu, mma nsi ebe a pụọ maka na oluro gị. Were ntị gị zọọ ndụ gị na ndụ ụmụ ụmụ gị, maka nchịkọta ebe ọzọ ị ka nọ n'oche a ngosi gị ihe nji bụrụ jikọ ike. Ya kwefuru oche eze a adịghị eji enye akara oweri maka na a na-achị ọkpụkpụ na-egosi ike ọ bụrụ ka esi eme ịghọtara a na ọ na-esite n'agbụrụ wee na-abịa. Ijiji adịghị anụ ihe na-eso ozu aba n'imi. Nchịkọta ọzọ ngosi gị ihe ọkụ ji ntị oke eme. Ọkwa na isisi nsị na-eme ijiji ji wee soro anyụfuo ya kpochie ya n'ebe a nyụrụ nsị. Mana ebe ọ bụ ichighata ọzọ na ngwazia gị ichighata ọzọ agwa m ife a na-ele mbe na ụzọ akọrọ. Ụbọchị nta achụọ na owere nchi ma ọ bụ na nchi ga-amụrụ. Eto eto wara ọgọdọ ikuku koo buru ya na ọgọdọ ha eti okokoko. Ee, ike gwụrụ. Ikedi nwa m, oche nụnwa bụ oche eze Ikedi bụ oche eze obodo a. Ihe mbụ ị ga na-eche bụ udo, ọganiru na ndụ ogologo. Oche a onye na-achị ya obodo a ka dị mkpa karịa ife ọbụla niile. Ịfụnanya na ichekwa ndụ ndị obodo a bụ ife ga-abụ ihe nketa mbụ n'obi gị. Ị tosiri iche maka onwe gị, chezọọ maka oche n'ụwa. Ihe obodo a gburugburu na-arịọ bụ oche a onye nne ya nọ n'ọchịchị. Ọchịchị a ị ga-egosi ịhụnanya, ntụkwasị obi, kama ihe ga-eme obodo a isi ya mee gị ma ya bụrụ na obodo a na-aga n'ihu. Ịghọtago? Ife a ka ị ga na-eche mbọsị m ga-anọsị pụọ nnaba nke nwe bịa nọchie n'oche n'ụwa. Ịghọtago? Ma gị ma ụmụ ụmụ gị ma ụmụ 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 gị ị ga-agba mbọ wee zie ozi a etu a ka ọ ga-abụ onye pụọ ozie nwa ya, onye ọzọ pụọ ozie nwa ya, si etu a wee n'ezie wee na-aga. Ịghọta? Ị nwere ajụjụ? Ọ dị mma, ọ dị mma, ezigbo nwa. Ọ ka mma etu a, ọ dị mma etu a, ịbụ ezigbo nwa. Mgbe onye na-eme etu afụ ọ ezigbo nwa ka ọ ga-abụ. Echekwana ife ọzọ dị ka ka ije mebielu mmadụ ife, echekwana ya ihe na mmadụ ndụ mmadụ n'iyi enye eche na-abakwata n'obi mgbe ọbụla. Ọ bụ onye gwara na m na-achọ okwu. Agala m gburugburu obodo anyị niile. Ọ bụ onye zigo na m chọrọ okwu n'obodo anyị. Ịchọgodo egwu ama nkwefa bịa gwa m. Ya bụ ife ị ga-aghọta. Anụla m ikwu. Ka m gaa fụ nne. Ngwanụ, gaanụ. Gwara gị ị ka nọ ya ebe a. Agwara m esi na akala ogori ada nọ n'ebe a nụnwa nọọ site na agbụrụ ma ọ bụ na olute ndị ụmụnna gị onye bụ olutu gị ọ bụrụ nke onye si n'ime ọfịa wakapụtala na anyị ọ bịa sisi pụọla ya n'oche. Ma egosi gị ihe m ji bụrụ jikọ ike. Mba. Hey. Mụnwa bụ jikọ ike bụ igwe ofeke. Ike! Ụbọchị gị erugo na njedebe. Mụnwa ike dị ka ị na-asụ na ụbọchị m erugo na njedebe. Ka m gwa gị, o nweghị ihe ị pụrụ ime agbụrụ m ka agbụrụ nna m. Ihe a niile ị na-ekogharị n'obodo a, ị gaghị echinwe agbụrụ m, anyị gaghị echinwe agbụrụ nna m. Ike dị! Nwata chọọ ihe mere nne ya, ihe mere nne ya mee ya. Agwa m gị ọzọ, o nwere ihe ị ga-emenwu. Jikọ ike. Jikọ ike. Emetụkwana nwa aka. Maka na nna gị lọrọ ya ụwa, ọ nachitezi azụ ma ọ bụ ike. Emetụla ya aka ncha ncha. Kedu ka nwa ihu akwa ya ezigbo nna m? Buru elu uche na nganga gị n'obodo a, mụnwa bụ Ikedi, aga m afụ isi. Anyị ga-afụ. Ma cheta ihe m gwara gị n'isi ụtụtụ echi, nne gị ga-eduru nwa gị nwanne gị nwoke jee ebe nne ya ochie. Nna m, Ọ gịnị? Aga m eso ha. Nwata m ego n'isi. Aga m eso ha. Mụ na gị ga-anọ n'obodo a, mụ na gị ga-anọ n'ala a. Agwara m gị, dike anaghị ahapụ ala nna ya, ma ọ dị mma ma ọ dị njọ. Ị ga-anọ ndụ gwa ụwa maka m, kọọ akụkọ m, kọọ ihe merenụ. O nweghị onye ọzọ a ga-ahapụla ana ma ọ bụrụ gị nwa. Bịa ka anyị pụọ. Maka otu nwoke a ka mmadụ niile na gawa. Gbadawa. Otu a ka ije ụwa dị. Nye ekpere m ka na igwe ha na-atụ m naanị. Nwa ya amoosu ahụ nne jikọ ike ọ zọrọ ndụ gị ka nke nwa ya nwoke. Nwaanyị amoosu ahụ azọghị ndụ m. Ihe mere n'ụlọ chọdụghọ ezinụlọ m a ma ọlị. Ihe niile ọ na-agba mbọ bụ gbuo tigbuo zọgbuo ka nwa ya wee nọrọ n'elu. Mana chi anyị na-efe nwere ka o si arụ ọrụ. Kama ịzọ ndụ m, ọ zọrọ ndụ ndị obodo anyị niile. Ị na-aghọta ihe m na-agwa gị? Ihe mere n'ụlọ ya aghọtacha. Ụmụ na iwe obere nwa na-eto. Kedu ihe niile m na-agwa gị? Ọ kwere ihe m na-ekwu? Dike na-anọgide n'ihu. Ee? Igwe agide igwe ka ihe o kwuru igwe ọ sị na marakwa anị ahụ na anị aba anị nna nna na ochie rapụrụ ya. Ya ma rapụ anị ya. Igwe ihe o kwuru nsogbu m abụrụkwa naanị ya, mana nsogbu m bụ na ọ na-etizi m aka. Ọ makasị na nne m na-akpọ ya di maka na ọ lọrọ ụwa nna m. Igwe ọkụnya nwa ma egburu ya onye nwere ozi ọzọ. Igwe igwe asị m kwuo, ọ bụ na nna gị ka ọ bụ ụmụ ya bụ nna gị. Akịdị igwe kedu uru ọ bazi na igburu ụmụ rapụ nna? Ọ kara mma na kpuchere ha ncha. Marakwa ha si nọ nna gị. Akịdị igwe kedu ndụmọdụ ị ga-enye m? Onye bụ nna mee m nọrọ n'ụjọ, egwu a na-atụ m, ọ karọzi mma na mbupụ ya wepụ ha ncha ma nwere onwe m. Maka na onye dị ndụ o nwere obi tọkarịrị ụtọ ma ọ bụ na o nwere onwe ya. Ọ ka ma nwere onwe gị Na ndụ edo. Akịdị. Igwe. Igwe esi m gbuo. Gbuo. Igwe esi m gbuo. Ị na-ajụ m? Gbuo. Igwe ga-adị o. Akịdị. Igwe. Gbuo. Udo. Udo. Nna nna onye ka ọ mee obi ara amapụ m jikọọ ike o chefuo na mmadụ ọbụla nwaanyị mụ amagbu ike dị ụbọchị nta ka a chụọ ya orenji ị nwụọ. Mmadụ anọkwa ya ee. Anọkwa ebe a. Mmadụ nọkwa ya. Ka ndị ụzọ. Ego igwe. Adakụ, ịmụgo. Amụgokwa m. Daalụ. Ngwanụ. Ka ọ dị, Nwa abịala ụwa nnọọ. Ego igwe nnọọ nọ. Unu si n'ọkụ bịa kene m. Anyị si n'ọkụ abịa. Nwanne gị ka oyi. Gị ka oyi naanị ya. Nna anyị nwa amagbuo onwe ya. Onye makwa na ụmụ nwaanyị ole ọ ga-anụ. Ọ pụrụ apụ mana ọ ga-abata n'oge na-abịa anya. Daalụ. Anyị sị ka abịa furu unu nnọọ. Ee, Chukwu alụka o. Nna nnọọ. Nnọọ o. Nnọọ. Kanụ nwa nnọọ ọ bịara ọnịna. Nwere ife ya emi ọ ya adị. Gụwa bụ nne ya adịkwue. N'elu ya anya nnọọ. N'onye anyị na-ayọ Amadioha kemgbe. Nwere ihe ga-eme. Mgbọ. Amadioha ama nkwe ka nke a rapụ anyị, ọ ga-adịrị anyị. Ndị ka anyị na-ayọkwanụ. Amadioha ga-akpuchie ya. Kwa ya nwụna dịka otu ndị ọzọ si anwụ. Ya bụ ihe m na-ayọ Amadioha. Ifụlọ ka ọ na-ekwe anyị n'isi na ya ga-anọ. Ọ bịara ịnọ. Daalụ m. Daalụ m. Chineke gozie unu. Otu nsi wee bịa ka unu bịa kene m n'ụbọchị nke taata. Ekpere m na Chineke ga echekwa onye ọbụla nke ya. Ọ ga-enye gị bụ Adakụ. Ise. Nyekwa gị bụ ego igwe. Ise. Ọ dị nyekwa kene unu. Ise. Otu nsi wee bịa kene m taa. Ka ịgọ ka ọ ga-ele. Ee, Chukwu alụka. Chukwu alụka. Mgbe anyị na-abịa n'ụzọ, ọkwa isi na obere nwa na otopụtara ana ọ nụrụ nwaanyị. Ehe na ifụlọ ka o si maa mma. Onye makwanụ nwaanyị ole ọ ga-anụ. Ama m na ị ga-ekwuriri ebe ka m gote gị maka mgbe ọbụla di nwunye di nwunye. Biko hapụkwanụ m na ọ bụ ihe dị mma. Nsogbu adịrị. Ego igwe a. Ego igwe oge niile nwaanyị nwaanyị. Kedu otu nwatakịrị a pere mpe ga-eji ihe ekwu okwu nwaanyị kịta? Ịnụnụ nwaanyị bụ ihe magburu onwe ya. Ọ bụrụ nkịta anụ nwatakịrị a ka pere mpe nụ. Pere mpe ya ka m na-agwa ya mgbe ahụ. Sị ka m letakwa ya ka mmadụ ka ọ ga-ekwugharị ya ahụ okwu mgbe anyị na-abịa. Ee, ya ka m sị ka m Adakụ biko rapụ kene m. Anyị na-ayọ Amadioha ka o kwe ka nwatakịrị a ka o too. Ọ bụrụ nwaanyị anọ ga-anụ mana ọ ma-anụkwa nke rinne o. Eke mma nwanne m. Ọ ya kwa mma ọnụ nke rinne. Ka mbara ezi wee jupụta n'ụmụ. Ọ ihe ọjọọ ka ọ bụ. Ọ bụrụkwa ihe ọjọọ nwanne m. Ihe ọjọọ ka ọ bụ. Adakụ. Ike didi nwere ọsọ mụ ka ọ na-anụ. Ọ ya mere o ji bụkwa n'ihe ọjọọ. Ihe ọjọọ ka ọ bụ. Ọ bụla ihe ọjọọ. Mana ebe nwere nwunye di. Ọgụ na mgba. Ọ bụkwa sọ ọgụ na mgba o. Ma ịgwọ ọgwụ nakwa azụkwa nkwuwe nwere. Ihe m na-achọ ka a gụọ nwa bụ ọnwụ egbu. Nwere ka ọ gbuzie ya ọzọ. Ma ọ bịago ọnịnọ. Ọ ga-anọla anyị. Nwanne m bụ Adakụ. Ị mara ọkwa na ihe nwanne ya nwoke bụ Egwu atụgolu ya? Ifugi ya. Egwu atụ si n'ihe na ọnwụ egbu. Ọ dịzi nnọọ ka anyị na ya bụ uche anyị na ya ada. Obi mụ na ya na-ejekọ n'ịra n'ịra. Ifugi ya. Ebe mere eme ka ọ bụ. Anya ọ kwuru m ya okwu. Ọnwụ egbu. Onwere ka ọnwụ gbuo ya ọzọ. Ego igwe. Nna anyị ike. Ụmụ ọma. Unu abịara na nke anyị. Unu bịara ịhụ anyị n'ụtụtụ a. Anyị sịkwa ka anyị bịa leta nwa ọrụ a mụrụ anyị o. Egwu, ọ na-abata? Nnọọ. Nnọọ, eh? Nna anyị. Ee. Ekemma. Anyị abịa naba o. Ọ mụ na-achụzi unu. Mba, nna anyị. Nọrọ n'ala, Ọ bụrụ gị nọrọ na-achụ n'ala. anyị. Nọrọ n'ala. Hapụgodo ọjị na ọjị ga-adị ụbọchị ọzọ. Mana ihe mere ya bụ na o tego aka anyị bịa na-eche gị ka ị wetara anyị ọjị mana ije dị anyị n'ụkwụ. Ọkwa ọjị a ka m bịara ije weta. Anyị ya na-achị azụ. Ọjị ga-adịbụgodi ụbọchị ọzọ. Anyị ya na-achị azụ. Ekemma. Ngwanụ. Egwu atụ. Ka ọ dị ụbọchị ọzọ. Daalụnụ o. Ka ọ dịnụ. Chineke gozie unu o. Ka ọ dịnụ. Ama m na ndị ọjọọ bịara kọta. Agụrụ. Gịnị ya? Echekọrịta echiche na-ekwukọrịta okwu ọnụ. Oge iyi anụ nwaanyị, ụmụaka na-eme ọdụ ka egbe. Ọ gbabarakwara n'ezinụlọ a. Nke ọzọ, chetakwa na nna gị bụ dike. Gị na onwe gị bụ dike. Ekwucha m. Kpọm kpọm. Oge erika. Maazị Iked, agụ nwoke ka ịbịa be mmiri si ụtụtụ a udo adịkwa. Ndewo nna. Nwa nnọọ. Oge erika. Oche dị ya. Agwọ nọ n'akịrịka. Oche dị, oche dị. Hapụgodu ihe gbasara oche. Nọrọ n'ọdụ ọkwa dike ka o ije oji ọbịa nọrọ ala. Hapụ ịla ala. Onwe ihe mere. Obi erika. Igwe na-achọ ịnara m ala m nke fọrọnụ. Ị na-achịkọrọ m na igwe ofeke ka na-etinye anya n'ala gị ahụ. Ọ pụta na ọ marọ n'ala na nna gị. Obi erika. Ama m n'oge na-adịghị anya ha ga-abịa iwepụ ndụ m, ma biko ayọrọ m gị achọ dịka afụghọ ka ị nekwara m ezinụlọ m anya. Arụ. Kezi ka isi ekwu ka nwaanyị nwere okwukwe. Kezi ka isi ekwu ka nwaanyị ji nwere arụ. Ogori n'igwe obodo anyị na-ayị ara ụmụ omenala anyị igwe omemelite ụdị ha. Biko ebe ọ kacha m ebe na-afụ m obi wụ nwatakịrị a na nwanne ya nwoke nke eku n'aka. Agwọghị nke maazị na onwere ihe na-eme. Ị chọrọ iji ụjọ dara enwe n'elu. Ichezego ka a si eri arụ. Ichezego maka nkata anyị na-akpa maka eze n'obodo a, igwe n'obodo a. Ị na-ekwuzi ka onye ọnwụ na-agụ. Obi erika, iwe enyi m, ịma ihe mma, ịma na onwe ha arụrụ anọ ọbụla igwe chere ịrụ nke ọ na-akwụsị ma ọ bụrụ na ọrụ gị ruo n'isi. Ama m na ọ na-abịa iwepụ ndụ m. Ya kpatara m ji were nwatakịrị abịa na-ahanye gị n'aka ya na ezinụlọ m niile. Ana m agwa gị na ala obodo anyị ama ekwe ka onwe ihe ya eme gị. N'agbanyeghị na aghọtara m ihe mere chi anyị ji gbanarị anyị n'oge agha, mana otu siledu ndị dị ndụ ya lọgụ ahụ ruo n'isi. Ma cheta o, ka a chụọ ewu ojiri tupu chi ejie. Ihe eme ọsịsọ maka na Igbo si na-eme ọsịsọ emeghara ọdachi. Ma ngwa ngwa ka Ị gaa na nke Ichie Onyeike ka ị gaa gwa ya igwe na-anụrụ ya okwu ọyọ igwe o nwere ike nyere gị aka. Obi erika, ana m atụ egwu ọnwụ, abụ m dike, mana ihe na-afụ m obi bụ ndị m na-ahapụ. Ị naghị eme ka dike. Anụrụ m ihe i kwuru. Dike anaghị ebe akwa. Chi anyị amekwe ka o mee. Nọrọ ọdụ ka anyị ṅụọ nkwụ. Anwụ nkwụ anwụbeghị ọnịma. Hapụ nkwụ gị. Oge abụla oge eji aṅụ nkwụ. Anụla m ihe i kwuru. Nwoke, binye ka anyị laa. Nwa m, m gọzie gị. Enweghị ihe na-eme. Orugo otu a. Orugo otu a na nwoke eji ntị na-ajụzi nri maka ụjọ arụ. Ka ebe nna nna anyị ha nọ, ka ebe ndị ike ofeke nọ mere anụ ji zaghachi anyị, ihe mebie, enwe adala n'elu, mkpume kpoghe ajị, ewegoro akwa ọkụkọ tie akụ na ala ofeke. Chi anya m ekwe gaghị adị otu a. Anya Ikedi, kedu na-eme ebe a? Ikedi, kedu na-eme? Ntegoro biko, ntegoro. Kedu mere? Nsogbu adịghị. Nsogbu adịghị. Ị ga-adị mma. Ị ga-adị mma. Nwa nke a awaala awa. Kwa ụbọchị ọwụna a na-anụ ofu okwu maka igwe, chifu anụ ọzọ. Hei, ihe nke a ọ dịkwa egwu. Onye ike, kerekwere biko, ọkwa n'ebe gị ka m na-abịa. Ị na-abịa be m? Achọkwara m ịfụ afụ. Ama m na ị na-achọ ịfụ afụ. Gwakwuo ihe ị na-ekwu, kwuo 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 ihe ị chọrọ ịgwa m. Onye ike, biko nyere m aka gwa igwe ka ọ hapụrụ m ofu ala ahụ m nwere. Ọ na-akọrọ m ala m niile, ma nke nna m nyere m, ma ndị ngoro ego. Ofu ahụ fọrọnụ ka ọ chọrọ ịnarakwu m. Biko nụ, Nyere m aka ya ọnya ka ọ hapụrụ m ana, biko biko biko. Nwanne m nwoke, nwanne m nwoke, o nwere ofu ihe m chọrọ ka unu chawo ndị obodo a mara. Ọ gịnị? Ịma unu na-ahụ na m na igwe na-adị na mma, ị na-ahụ na m bụ obi igwe, unu na-ahụ na ihe na-adabara m na igwe. Ya ka m ji bịaba na nke gị. Chee ka m gwa gị, ịma ihe kpatara ịma na ihe eji eme ka obi nwoke ruo ala bụ aka ike. Ọ aka ike ka m ji wee mee obi igwe wee ruo ala. Ọ dị unu ka onwe ihe ọzọ. Ikedi, ịkọchaghị ihe juru gị ọnụ maka ngwa gị ofu ihe. Akụkọ m nụrụ abụghị ihe ị na-akọrọ m, maka na anụrụ m na asị na igwe nwere ala ọzọ o nyere gị, si gị gị jee kọwa ya ka ị hafụrụ ya nke ahụ. Ọ eziokwu ka okwu asị? Biko nwanne m nwoke, wetuo obi. Ọkwa ịma na ala ọbụla nna gị nyere gị n'aka bụ nke gị, o nweghị ala ọzọ ya aka ya mma. Kedu ka isi abịazi nara m ana nna m nyere m n'aka na ndụ, ana nna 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 ha nna m ha? Ikedi, O nwere ka ọ dị. Ikedi, nwanne m nwoke, onweghị ihe unu na-aghọta. Ọ ma enyi menye ọzọ ọrụ unu ụkwụ na ntị ka unu wee nụ ihe wee ghọta ihe. Che ka m gwa gị na mụ na igwe na-emekọ, na mụ na igwe na-anọ nso, na mụ nwa bụ enyi igwe. Tata abụghị ihe ga-eme ka unu kwuo ihe unu na-ekwu ka m jee rafuo igwe. Onwe ka rafuo igwe, mma rapụ igwe mmemme ihe ọ ga-eme ka o mechaa ka ndị obodo wee taa ya ụta. M ga-anọgide ebe m, ihe niile m ga na-agwa igwe bụ ihe ziri ezi. Ewekwana iru ụtọ gị ahụ bịa ka unu wee kwafu m ka m n'iwe ghara ịdọ m. Ọ baa gị ntị. Onye ike, wetuo obi. O nwere ihe m chọrọ ịgwa gị n'anya. Isicha nri taa, akọwakwala ite, maka na echi niile ị ka ga-esikwa nri. Ọkwa ịma mbọsị nta anyị ga-achụ na owere nchi. Ngwa, si ebe a pụọ. Si ebe a pụọ. Eche na mụ na mmadụ yi. Erie m anụ gị. Anyị na-eju m afọ. Ike. Nne m nwoke, anyị ọzọ. Ha ga-abata. Igwe mgbe igwe jikọ ike nwụzi. O nwere ike. Nna m ga-esokwa ha gaa na nke nne m. Nwa m, agwabụla m gị ihe a, ka m gwakwa gị nye ọzọ. Nwoke bụ nwoke anaghị esi n'ala nna ya agbapụ, ma ọ dị njọ ma ọ dị mma, mana ọkọchị mana ụdị mmiri. Ọ kwenyere ihe m kwuru? Nna m, anụ m ihe ikwu, mana nwoke tosiri ịgba ọsọ nke taa ka o nwee ike ifu echi. Nna m. Chere, nwatakịrị a nwekwara na uche. Nwa m, igbe ihe mere ya aghọta, ma chere ka itokwuo. Ọ bụrụ na ihe kwuo nne karịa otu anyị dị, ị ga-aghọta ihe m na-ekwu. Ma ya dịwa. Ekemma, Ekemma, ma ọsịsọ ka anyị pụọ n'oge adịrọ. Anyị niile ada aga, gị na nwatakịrị a ga-ebu ụzọ gawa. Egwu atụ. Egwu atụ esoro gị anyị aga, o soro gị. Mụ na ya ga-anọ n'ụlọ ebe a, gị na nwatakịrị ga-ebu ụzọ gawa. Nwaanyị, ma ọsọ, oge adịrọ. Ebe ka egwu atụ ọnwụ nọ? Bụkọ ihe ndị a n'ebe a na nkata ọsịsọ. anyị ọ kakwa nwa na anyị rapụrụ obodo ahụ na anyị rapụrụ ajọ nwoke a obodo a anyị ncha niile ọ bụrụkwa ndị na-egwu akụ nọdụ n'ụlọ mụ na onwe egwu eje ebe isi ka jebe. Nwaanyị bụ asị ịcha ka m gwara gị kwasị ka akụrụ nwa pụta ka anyị pụọ. Nna ihe na-eme nkwe ka ọ dị o kedu otu ụsọ mụ na onwe egwu ya eji ejebe. Tara ebe na ga-apụta nwa enwere ihe na-eme gị n'isi. Nwoke ma ọsịsọ oge niile na-eme ka nwaanyị. Ihe mere ọ na-adị m ka akwa. Onye mere mma ka chi m mere m n'ụwa. Ụmụ agwanụ m ihe mere ji kpọọ m isi abụbụ ewu. Amaghị m na mma bụ ọlụ. Ewo, amaghị m na mma bụ ọlụ Chineke m na-ewo. Ezinne, ka ifo. Ka ifo. Nye ọ bụrụ na m gara ebe m jere ịga anyụ nsị na-abata kịta. Naanị gị aka nọrọ ebe a na-ebe akwa. Ebe anụ a na-atụ ụjọ. Ike agwụgo m, ike agwụgo m, ike agwụgo m. Chelu, wetu obi. Wetu obi. Gwa m ka ifo. Ike agwụgo m. Ihe ọjọọ kwa ụtụtụ kwa abalị. O nwere onye ihe ụwa sọziri nsọ. Ihe ọjọọ na-ebi aka obi ebe obi ebe a. Mana ọ bụrụ onye nwa ga-eme na ihe abịa ebe a nọ na-ebe akwa, ịma ọ na ihe na-ata ata na ihe na-agba agba na-arịgharịcha ebe niile. Hapụ m, hapụ m, hapụ m. Bịa ka anyị na, bịa ka anyị na. Ọ bụrụ naanị gị ka o mere, ịnụgo? Bịa ka anyị na, ịnụgo? Hapụ m, hapụ m, hapụ m. Kunte, kunte, ịnụgo? Ịnụgo? Bịa, ịnụgo? Bịa ka anyị na. Chọka mbulite gị ya, ịnụgo? Bịa ka anyị naba. Ebezina, ọ bụrụ naanị gị ka o mere, anyị ncha na-afụ ihe na-eme m. Amadioha nọkwa nso. Ezi, bịa ka anyị nara biko. Amadioha nọkwa nso. Ewo. Bịa, bịa ka anyị naba, bịa ka anyị naba biko. Bịa. Ọnụ na-aka ọ ka mma. Ee, ebe a, ebe a, ebe ị nọzi ọkazi mma. Ọnụ na-aka ọ ka mma. Ọnụ na-aka ọ ka mma. Bịa ka anyị naba. Ebezina biko. Oh, Chimo. Ebezina. Ewo. Wetu obi, wetu obi, ịnụgo? Wetu obi. Hey. Hey. Wetu obi. Amadioha nọkwa nso. Ọ gịnị? Kedu ihe ọ? Kedu ihe ọ? Kedu ihe na-akpọrọ m? Eji m gị ụgwọ? Adakụ, ugboro ole ka m ga-akpọ gị tupu ị nụza? Adakụ, ihe ahụ ị na-emekwe na abdọ ọkụ mma. Adakụ na-emekwe. Ee, nwaanyị ọma. Ọmalịcha. Ọnụ n'ogo mụ. Ew. Ebube ndụ m. Nlelebe ukwu mgbu ewu. Ọ m. Mụ na-ekwu. Adakụ. Adakụ, ikwutego ka ndụ. Eji m Chineke bi n'igwe wee na-ayọ gị. Biko, kwụsịkwa ihe anyị na-ekwu o. Onwe ihe na-eme gị n'isi. Isi emebi gị. Isi dị ga-anụ onye. Mụ bụ Adakụ. Ei, Chineke ndebekwana. Onye mara afụ n'elu ụwa. Ee. Hey, ị chọrọ ịnụ. Ime na-ekiri gị ka mma ka ga-afụ ume na ndụ dị gị n'ime ị ga-eji wee mụa bụ Adakụ ka ị chọrọ ịnụ. Ịnụkwa ịgba nsị nja. Mụ bụ Adakụ. Enenebe ejọ m. Hei, ihe nke erie m ọnụ. Chekwara o. Ọ bụzi na agụba adịghị ka ọ bụ na nwa mgbe ka ma ha akpụ ka ọ gịnị. Ị chọrọ ịnụ m. Negodu ihu adaka dị ka ka mmadụ na-arị. Ime a na ịjọka mkpi. Ka nwa gị o, ihe na amaghị ọ bụ na onweghị nwa agbọghọ nọ n'obodo anyị a ga-ekwe gị di maka na ịjọka. Ịrapụ ara. Ịrapụ ara. Ife mebiri gị. Ọ maka na mgbachiri gị nkịtị. Adakụ, kpachara anya gị n'ebe m nọ. Adakụ, kpachara anya gị n'ebe m nọ. Ekwere ka obi m dị ọkụ metụta gị. O nwere ihe ji onye dị ka gị eme na ọ bụ na m eme igwe. O nwere ihe ji gị eme. Akara gị mma na ijiri ehihie chọba ewu ojii maka ngwara mara na ibe akwa arịrị. Adakụ. Ee, ekwe nwere ihe iji m eme. Ekwe nwere ihe iji m eme egburu ka ihe ọbụla akpọ gị. Ekwe nwere ihe iji m eme. Gịnị ka ị na-esogharịziri m? Adakụ. Nọrọ onwe gị. Adakụ. Adakụ. Kwagodoro m onwe m. Adakụ. Kwagodoro m onwe m. Ka anyị chọọ na Owerri nta maka na ncha gwụla n'ọhịa. Nsogbu adịrọ. Ọnatarachi. Igwe. Onye ike. Igwe, ị ga-adị o. Onye ike, onye ike. Nke a ị na-azọ gidigidi gidigidi gidi abịa n'obi m, udo ọ dịkwa? Igwe, igwe, ahụgo m ofu onye n'obodo a nke na-achọ ikponye gị aja n'anya. Ofu nwoke na-achọ itinye gị aka n'anya. N'obodo ofeke, onye na-achọ ichebe anya anya, onye na-achọ ichebe anya anya n'ala ofeke, amụrụ onye anwa amụ, onye a na-achọ ichebe anya ndụ efuo. Isi na onye onye ike, onye gị si na Igwe, ọkwa ike dị o. Ọkwa ike dị na-achọ itinye gaa n'ogwu anụ gbara nkụ na-eju ọnụ. Ofu onye na-asị unu abịala. Igwe gbara mgba n'ala mmụọ merie, bịa n'ala mmadụ bịa merie, ka ike dị na-achọ itinye aka n'anya. Ọkwa ike dị, igwe. Onye ike, eche m na iji okwu. Ike dị anwụgonu. Ike dị agụnye gị ya na ndị nwụrụ anwụ. O tego aka ike dị nwụrụ. Onye dị ndụ ọ na-amụ anya atinye aka n'ọkụ? Mba. Hey! Ọ na-adịkwanụ mma onye chi ime ife onwe ntị ịnụ orugbo ndị mmụọ na nke mmadụ. Onye ike, agịdị. Igwe. Unu jee ka jie ya nku. Igwe ga-adị. Jebenụ. Igwe. Ka jie ya nku. Bubunu. Onye asị na ọ bụ nna mmadụ, ọ na-eyi onye ahụ egwu. Gbuo ya. Ike dị. Mbọsị nta. Anyị chụọ ya n'owere nchi. Na-ekwu ife a, ịchọ na egwu egwu ka m na-egwu. Ọkwa omego gị n'anya vam. Ike ji apụgo n'obodo anyị. Ike dị ma arụzụ wee pụọ n'otu a na ezinụlọ ya. Ike. Ajụwa m ike. Ebe ka ọ na-ejikwa? Ka isi wee ka ike dị esi esi n'obodo anyị? Ị na-ajụ ife ma na ike dị apụgo n'obodo anyị. Ebe mmadụ na-aka ike dị, ebe mmadụ na-aka ike dị, ka ala obi wee pụọ n'obodo a, gbapụ ọsọ ya na ezinụlọ ya. Ezinụlọ, ị ga-aja m ike maka na nna ana m afụ ụzọ. Na-atọga m. Ụwa mụ na Chịwa ọchị. Ọkwa nke a bụ ka ọ bụ na ụjọ achụ ugo alụ bụ ezigbo ihe ọhịa ị na-achọ ịgwa m. Ike ga-agba, biko ga adịga nọrọ. Ezinne, ọkwa ụjọ m na-ekwe ma ghọta, mana ife m na-agwa gị ike ga-apụ. Ọkwa ghọta ife m na-ekwu. Ezinne, ife ga-agwa gị. Ọsọ ndụ m ka m na-agba, o nwere ihe ọzọ, maka na mma nwụọ taa, a sị na mbụ ọnụ anwụọ taa, ị ga-esoro nwoke ọzọ wee na-abịa na-emefesa gị na-ama ụmụ na-eri nwa na ọ na-ala ma ọ na-ekiri na-ata afụfụ. Mba, ọma mme. Ee, ama m. Ee, ọ eziokwu. Ezinne, dị ka m gwa gị. Mana nsogbu bụ na amaghị m mgbe ị na-ekwu eziokwu mgbe ị na-asị asị, maka na onye ụjọ nwere ike bute akụkọ echi, bute akụkọ ọzọ nwanne echi. Eziokwu. Eziokwu. Ihe m na-ekwu kamgbe, ị chọghị na ezinne, ife m na-agwa gị ugbu a bụ na tupu ị chọpụta ife na-eme mbọnụ a na-arịgo m. Ezinne, ọtịfa nne, soro m ka m na gị pụọ. Obodo a adịrọzi mma. Ị chọọ ịghọta? Oge ndị agha jikọ gị na-abịa were mma bepụ gị isi na nne gị. Ozugbo ọ bụla mkparị ka ị bịa kparị m n'ụlọ anyị. Ichechedawa, echewechewechewe. Ikeda gbapụrụ. Mmaghị ekwe, mmadụ dịka Ikeda amasị n'obodo a. Agwago m gị tupu ịchọpụta anago m ezigbo. Kenere nne gị. Mbọ. Ezinne, bịa ka anyị pụọ. Soro m ka anyị pụọ. Ezinne, n'ife a m na-agwa gị, Ikeda apụgo. Obodo kpọọ nkụ. Ọ bụrụ na ike dị gị, ịrapụ ụlọ gị na ala gị, ị ṅụrụ iyi na ịmarapụ na ndụ. Ikechi bụ mmadụ ịnwụ. Nwoke anọ n'okporo ụzọ ebe a. Kụrụ ezuzu n'ebe a. Sọsọ gwu anọ n'ebe dị otu a. Ego ada atụ gị. Ngwa kụnye si ebe a pụọ kịta tupu mbufu gị isi. Akịdị, ogbu mma ga-esi na mma laa. Mkpụrụ obi niile igburu aka ha dị ọcha na-ebe akwa. Ha jụrụ izu ike ruo mgbe ị ga-anwụ. Akịdị, ị na-egbu ndị mmadụ na-enweghị obi ebere. Otu a ka otu na ndị gị na ha so ụmụ nwoke ga-esikwa gbu gị. Ị bụ mmụọ ka ị bụ mmadụ? Ị bụrụ mmụọ m ga-emeri na gị. O nwere ife ị ga-ekwu ka mụ na ndị agha ibe m nwere nsogbu. Onye zitere gị ebe a? Akịdị, anaghị abara agụ mba. Ị nwere ike ịganara atụtụ mmadụ, mana ị gara aganara atụtụ Chukwu. Oge gị erugo. Ebudu! Kuru nwa tie na-akpa ji kịta kịta! Kuru nwa tie na-akpa ji! Ya bụ mmụọ. Jikọ ike awọ ada agba ọsọ ehihie n'efu ihe okenye nọdụrụ ala wee hụ nwatakịrị rie elu ọjị ọ gaghị ahụ ya na agadi nwaanyị na-agba ọsọ wee jide ara ya aka ị mara na ewu ewebere mkpọ anwụrụ ya. Jikọ ike ugbu a bụ oge a ga-enye gị ike pụrụ iche ka ị wee rụba ọrụ. Oge erugo ma a ga-enye gị ike pụrụ iche. Ehe, oge erugo. Hoi! Obodo jụrụ oyi. Ọ gịnị na-esi? Kedu ihe na-eme n'obodo a? Hoi! Ọ gịnị? Hoi! Igwe achawala odo odo. Hoi! Hoi! Unu afụrụ ya nna m unu. M na-ekwu ya anyị na unu ka ị nọrọ egwu egwu. Na mama ihe m na-ekwu. Na eme nwere uche. Na ma bụrụ mmadụ. Mmadụ ụlọ aka ike dị. Mmadụ ụlọ aka ike dị n'obodo anyị. Dike. Onye ji eje mba. Ike dị. Onye mere ihe ahụ ma adịkwala ya na mma. Igwe jikọ ike. Nwa obi jide nwoke ma gbuo ya ka ọkụkọ. Ike dị nwụọ napị. Ụmụnne m, unu amata nke kacha ewute m n'obi, nke kacha agbalịsite m. Kedu onye mara ebe nwunye a na nwa ya ezinụlọ ya nọ? Hai, Amadioha, inyọkwu ya ọ na-eme. Unu mana ndị a ofu obi ebele ndị a enwere ma chaa obi ta ha mmiri. Amaofu ndị a jidere nwunye ya were mma n'olu nwunye mmadụ gbupụ ya. Ọkpala nwa ya were ọsọ gbapụ, onwere onye ma ebe ọ nọ. Banye n'oke ọfịa ma agụ nọrọ ebe ahụ gbuo ya, onwere onye ma. Maka ya ka anyị si ka anyị ncha jikọ aka ọnụ ka anyị lụọ ọgụ a n'ụdị nke m. Onye n'ime ụlọ achọghị ịghọta ya m na-ekwu. M na-ekwu ya sị na ọ nwere mbụ onye iberibe. Ka anyị lụọ ọgụ a n'ụdị nke m, ka anyị gbanarị ọnọdụ a. Ụlọ achọghị ya. Ọrụ ugbo o nwere ihe ọzọ kacha ihe ahụ karịa ọrụ ugbo. Ị na-ahụ na ụmụ mmadụ na-anwụgharị ka ọkụkọ n'ala anyị anọ. Ị na-ekwu okwu ọrụ ugbo. Ọ ka ndị nọdụ ndụ ka anwụcha ha ncha nwụcha. Ọrụ ugbo otu anyị ka nọ ebe a, anyị ụmụ okorobịa, ụmụ agbọghọbịa na-etolite n'obodo, ike ka dị anyị n'ahụ. Ka anyị were ike wee na-arụpụta ọrụ, na-azụ ndị mmadụ, na-enye ndị mmadụ nri ka a na-eriju afọ, wee chekwaba ezinụlọ anyị. Ụlọ achọghị ịghọta. Ị ga-agwa m na ịrụ ọrụ ugbo ga-enyere anyị aka n'ọnọdụ anyị nọ taa? O nwere eziokwu karịrị ihe ahụ. Ọkwa ifo ife ọbụla anyị kọta n'ọrụ ugbo, anyị buru ihe gaa lesi ndị agbata obi, lesi ndị agha bụ anyị jiri ego bata, mee ka ala anyị na-abawanye, ndị mmadụ na-eriju afọ, na-azụ ezinụlọ anyị na anyị. Mana ka njike n'ego ọ maka ọrụ ugbo mere ike eji ji ya bụrụ onye nwụrụ anwụ. Jụọ m ya nụ. Amamihe ọ na-ekwu ekwu a. Jụọ m ya nụ. Ozugozie. Ozugozie. Iji gwu n'eziokwu, anyị ncha n'ebe a maara na igwe jikọ ike obi ka na mmiri. Nwoke ahụ ekwensu. Amaghị ife m ga-akpọ nwoke ma ọ bụ na ị kwanyere nwoke ma ugwu, ịma ṅụ mmiri, ịma rie nri, ọ asị. Ọ bụ na ị gaa n'obi ya, ị ga-egbusiri ya igwe jikọ ike tupu erie nri. Anyị ncha maara. Mana anyị jiri ohere anyị nwere, ike adị anyị na-arụ were ya na-arụ ọrụ, na-azụ ezinụlọ anyị na nri, na-eriju afọ. O nwere onye ga-agakwa n'ebe ahụ sị ya igwe nye mmiri ka nne. O nwere. Biko azụ na ọtụtụ okwu anaghị eju nkata. Ka anyị were ile anyị egwu ize ọnụ. Ka anyị were ile anyị egwu ize ọgụ. Biko ka anyị lụọ ọgụ a n'udo nke na ọ ga-akara anyị n'ike. O nwere ihe ọzọ. Ike da na ndụ. Ka onye makwana onye ọzọ igwe degoro afọ ya n'akwụkwọ ọnwụ ya. Ama ma ọ bụ mụnwa ma ọ bụ gị nwa. Ka onye mara biko ka anyị lapụ ihe a niile. Ka mkpụrụ obi ike dị zuru ike na ndụ ọkwa. Ka o zuo ike na ndụ ọkwa. Ana m. Ihe okokoko okokoko ihe na-eme ụbọchị eke na ụbọchị orie ihe na-eme. Ee, ụgbọaji. Anyị nwanyị. Enia? Anọ m ya. Ya ka ụmụaka m. Ha nọ, nnọọ. Ị na-arụcha akwụ? Ekwe ochie. Kwụsị nke na ọ dịkwa na mma. O nwere mbọsị ọ na-adị na mma. O nwere mbọsị ọ na-adị na mma ugbo ọjị. Mgbe ọ dị mbọsị ọ na-adị na mma. Mbanụ, ife atọ ụtọ. Ife. Ekwuru m ya ekwu na mbụ, ekwuru m ya ekwu. Sonu ka anyị jiri nwayọọ na-eso nwoke a na-achị. N'ọchịchị nchigbu ya na ojizi egwu. Onye ọbụla onye kpọrọ na-ana azụ. Onye kpọrọ na-ana azụ. Ngwa leenu. Kpọrọkpọta agbago n'ihe ihu efi ugbu a. Otu mbọsị o lie mmadụ na ndụ. Ama m ihe m na-ekwu. Anyị nọzi ka ndị kpu isi. Anyị niile mana anyị kpugodo isi. Anyị eji iko anya wee na-afụzụ. Anyị eji ụtụtụ chọba ewu dị ojii tupu chi ejie ka anyị kpọta ya ọdụ. Maka na ofu onye siere ọra, ọra ya erisi. Mana ọra sieru ofu onye ọma ndị si. Anyị esi rue. Anyị esi rue ka o rie. Ebezina. Nwere ụdị m na-emebeghị igwe a. Nwere ka ihe ọbụla na-enwero ka a ga-eme ya nwere ka a ga-esi mee ya na ọ na-amarọ. Nwere ihe m emebeghị igwe a. Eziokwu m ọ bụrụ okwu ọnụ nkwubi ugbu a na-ekwe ndị di anyị niile nọ si n'ala mmụọ. Di m ka nwụrụ gbogbo gboo ọ nọ n'ala mmụọ. Nke nwa bụ onye di ya dịkwanụ ndụ. Ọ na ọ bụrụ na ọchịchị ke okpuru ndị agha igwe jikọ ike ka ọ nọ. Digo na ọ na-asa mbara dịka nwoke. Oke ndị ụmụaka ya etolichego ịlụ di. Kedu onye ga-alụ ha? Kedu onye ga-adụ ada m nwaanyị? Ụmụ ikorobịa ya anwụsịgo. Ụmụ agbọghọ anyị dịzị ka ndị na-eru uju, ndị na-akwadiva. Anaghị dịzị ka na ndị abụọ ọnụ. Nne, ebe anyị emekwanị. Ọ ga iwu ihe m ji ebe akwa. Mana ebezina. Mana anya mmiri aghọọla m ọchị. Amazidikwa m ka esi achị ọchị. Ebezina. Ọkazi mma na akwa. Ọkazi mma na akwa. Ebezina. Ife abụkwa n'ife akwa. Ebezina. Ebezina. Anyị ọ dị ọ dịkwa ndụ. Ọ bụzikwa ndụ ka anyị dị. Ọ bụzikwa ndụ ka anyị dị. Onye dị ndụ na igwe enwe ya, ma onye nwụrụ anwụ bụ nke igwe. Igwe onye ike agwụgo adị igbudu n'ebe a nwere nnukwute arụsị. Agịdị mana onye ezuru oke adịghị eso na ndị agha. Ụlọ ya ji ebi ga-azụ ya. Ọ bụ na ịma nzọ nwu ya memi n'ahịa. Igwe ọrịa pụọ. A ga-asọta nwu ya. Igwe ya amaghị na nwoke a dị ike ọgụ. Ike dị siri ike ọgụ. Mba, maka gịnị? Igwe, ebe ọ bụ na ike dị nọ ugbu a, ma nyanwa, ma nwunye ya, ma ndị be ha, udele na-eche ka o rie anụ fa. Igwe, nwa nke furu ugbu a, anyị napụtara ya ezinụlọ ike. Anyị chọrọ ka nwa nke a nọrọ n'obi gị ma ọ bụrụ mgbe ị ga-amụta nwoke ọzọ. Akịdị, igwe, isi ọ dịkwa gị mma? Kedu ụdịrị okwu i kwuru ya? Igwe, asị m kwuo, ana m asị ka nwa nọrọ n'obi gị. Ọ bụrụ na ị mụta nwa ọzọ, igwe, gbuo ya. Ka ọ nọrọ chelu mgbe ị mụtara nwa ga-anọchite anya gị. Akịdị, igwe. Kedu maka ụmụ ndị ọzọ ma gbafuo? Igwe, ya fụrụ onye nke ahụ. Ị ga-achị ya ebe ọ bụla ọ bagodu n'ọnụ chọrọ ya baa n'ọnụ. Ifu ya ka ị gbuo ya. Ọ bụrụ na ị gburu ya, ma nwee ezumike. Ezumike ama ndị maka ọ dị ndụ. Nsogbu dịkwa. Mana nke a ekwutara. Ị ga-eku ya. Kunye lọlọ m. Kunye lọlọ m nke ịbụọ. Kunye di ya. Ka m chegodi ihe m ga-eme. Kuru nwa, kunye nwunye igwe lọlọ nke ịbụọ. Ana m abịa. Chebe, ana m abịa. Igwe. Kedu ife i chere? Akịdị, ị na-echere m ezigbo echiche. M ga-ejebe jee zuo ike ọgụ ka mụ na chi m kpaa ihe m ga-eme. Akịdị. O ya ị abịala. Ewekwana iwe na onwe obere ife m na-eme. Ai, nọ, ah, dike dike otu ọkpọ n'eti ala ababi na nkụ mgbe ọnụ nwoke nne nọn otu ndị anyị dị mma. Ai, nọ, obi jupụtara m na aṅụrị n'ụtụtụ a. Ebe anyị bịagoro, mpụta anyị pụtara taa gosiri na udo na ịhụnanya adị obodo anyị. Ọ bụrụ na ọ dịbago ọkwọta ebe anyị kotelu ka anyị tụfuo mma agha, ife niile a ji akwapụ ọbara n'obodo a, tụfuo ya, were mma na ọgụ ka n'ime ugbo gaa kọọ ọrụ, kọpụta ife a ga-eri, a ga na-eji azụ ezinụlọ. Malụ na ndụ adịgo. Ọkwa eziokwu, ndụ adịgo. O nwere ife ọzọ fọ? Ha! O. Mana mbụ ọnụ, biko ka anyị gabazienu nje kọba n'ọrụ na oge adịrọ. Nsogbu adị, nsogbu adị. Na igwe, na igwe. Nsogbu adị, ka anyị gaba. Ọkwa ifuru anyị n'ugbo, ife anyị ga-alụ ebe ahụ tata. Chere ka, chere ka m kwuo. Aka na-eti ala. Chere ka m kwuo. Ihe ka mma bụ ihe anyị ga-enye ndị obodo anyị, ọ bụrụ ihe anyị ga-anapụ ha anapụ. Eziokwu. Kịta ka ikwulu okwu ka dị mkpa. Ikwulu okwu ka nwoke. Nkata m chọrọ ka anyị kpaa bụ etu anyị ga-esi nụọ ọgụ maka obodo anyị. Gbam. Onwere ife ọzọ? Onwere ife ọzọ? Eh? Ọka ife abilu n'ụtụtụ maka na ife na-ebe n'obodo a ka na-ebe, mana agbanyeghị na ọ na-ebe, mana m chọrọ ka anyị ncha welu maka ife a wee gaa rụọ ọrụ, rụpụta ife a ga na-eri n'obodo a, ka anyị welu maka ife a na-ebe n'obodo a gaa rụọ ọrụ n'ugbo, anyị na-akọpụta nri. Ọkwụghọta nsogbu adịghị, ka anyị na-aga ọkwọlụ anyị ga-abịa taa. Mana ndị ọnụ chere, biko, ọ bụ na ajọ ọhịa ka ịkpa ya aga ihe a, ana m agakwa o. Ana m aga. Mbọnụ, ọkwa na ebe a ka anyị na-aga. Mụnwa ma ngakwa. Ma nga. Ụjọ na-atụ m, ma mụọ. Eziokwu, ma mụọ. Chelu, chelu, ọ bụ ụjọ na-atụ Chinua ntị? Ụjọ ji m. Ụjọ. Ma gị nwa? Dike, ma ụjọ na-atụ gị? Amara m iburu uche, ị na-ajụ m, mụnwa ka ị na-ajụ. Unu chawa afọ nsị. Unu chawa afọ nsị. Hey, nsogbu. Ka anyị gabazi, ka anyị gabazi, ka anyị gabazi. O nwere ife ga-eme unu. Bọọlụ chere. Ma nụ ihe anyị na-emegasị na-eme anyị ụta, na-eme anyị ụta, na-eme anyị ụta. Ọ ka iji ihe wee metezi na-eme. Ịma, o tego nụ. Ọ bụ taa ka o bidoro. Mgbanụ, chelu, chelu. Ọ bụrụ maka ezi nne, ọ bụrụ ya chaa. Ife a na-eme ka ọganiru obodo a. Ya bụ, ọ bụ chife na-eme. Ọ maka ọganiru obodo, ọ bụrụ maka ezi nne. Mana mbọnụ, o nwere nsị ka m jụọ. Ote nwata nwaanyị a si fụ gị n'anya, ee? Mana egwu na-atụ m kịta bụ na ịma onye igwe anyị bụ maka mmemme nke a na-eji ime n'obodo anyị a. O nwekwa ike ọ pụta nwaanyị a sikwa n'ọnya ka ọ ga-anụ. Enyi, ọ bụrụ egwu kwụsị ya. Ọ bụrụ egwu kwụsị ya. Igwe gịnị? Chelu, ọ bụ ezi nne nke m ka ị na-akọ ka ọ bụ ezi nne ọzọ? O nwere ezi nne ọzọ m mara. Chelu ka m gwa gị ife ị ghọtara. Ọ kwụsịrị ezi nne. Nwa ahụ bụ ụtọ m. Nwa ahụ bụ ọdịnobi m. Anwụ na-acha n'abalị ka ọ hụ. Maka chi igwe, ọ bụ na igwe tụọ nwa ahụ aka, si na ya ka ọ ga-alụ. Ma ife m ga-eme igwe. Gịnị? Igwe a na. M ga-egbu igwe. M ga-egbu igwe. Ka anyị gaba, ka anyị gaba n'ụka. Ga-emegbukwe ya. Mụnwa, anyị ga-ewe ya. Anyị ga-ewe ya. Bụrụ ka anyị bịa mebe. Ka anyị hapụ ya. Anyị gaba, ka anyị gaba, ka anyị gaba n'ụka. Mụnwa, ife m ga-eme ya. Mụnwa, igwe anwụgo. Ọ bụrụ maka ọ bụrụ maka ezinne na ezinne nke m. Mụnwa nwe ezinne. Nwere ya. Mbanụ. Mbọnụ, anyị erube ebe ahụ. Anyị erubago. Ọ tere gị aka. Ị bịa n'ụlọ mmadụ nke anyị ji ozi. Ọ bụ na olu nkịta ebupụte nkata si mba. Bịa ezinne, kparịa onwe gị. Kparịwasị onwe gị. Nwekwa mkparị dị na ya. Kedu ka esi wesa bịa na be gị ka a bịa nyere gị aka kpachaa akpụ? Mma inyerọ mmadụ. Ọ maka nke gị ngana ngana nwụrụ anwụ. Mụ onye ngana. Cherenụ, cherenụ. Cherenụ. Kwụsị ndị nụnụ ka m kọtụrụ unu obere akụkọ. Zuo n'ike, biko. Cherenụ. Unu amakwalụ na anụ ọfịa ahụ bi na be igwe odibe eze igwe egbuduna egbuduna egbudu. Unu amakwalụ na egbudu ka na-ebu onwe ozu onwe ya abịa na be anyị mgbe ọbụla ọ tere ukwu fekem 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 ka ihe a na-akwa aka bịa na be anyị. Jụọ unu m ihe ọ na-achọ. Ka ife ọ na-achọ. Ọ chọrọ ịnụ Adakụ. Ọ chọrọ ịnụ m. Kiribenụ m, kiribenụ m. Ekwensu abalị. Kedu ebe ọ gbalụ mụ na egbudu? Onye napụrụ rachal, onye bụ eze debe tupu o wee rie. Kedu ka onye si wee nete m anya? Achala ugo dị ka m. Nwanne m, mana mana ọkwa ifuru egbudu a oge ụfọdụ ọ na-adị mma m fichie ya ọnụ, ọ na-adị mma m were ya ihe n'ime ebe a kpachie ya. Eziokwu ka m na-agwa gị. Nne, dike ị mara ife na-agụ eze na-agụ odibo nwere ọmarịcha nwa ọfụma. Ataghịkwa m egbudu, ataghịkwa m ya ncha ncha. Adakụ, ọje bịara isi na ịchọ ha ọje, egbudu abịa ịchọ ha egbudu. Adakụ, kekwana ihe iji wee sị na ịchọ ha ọje? Adakụ, ọ wụ eziokwu ihe ezinne gwara m ugbu a, ọ wụ ya. Eleghị mere iji sị na ịchọ ha oje ebe ị makwa na oje ga-enete gị anya na mma ị mara ya na-edozi gị ahụ, ọ ga-enyekwere gị aka napụta gị na echiche niile ị na-eche gbasara egbudu. Ọ ga na-enye gị nsogbu chaa. Ezi nwanne m Ada, ọmalịcha, n'ezie n'ezie ihe unu kwuru bụ eziokwu. Unu maara na m hụrụ oje n'anya karịchaa ihe niile dị n'elu ụwa. Ahụrụ m ya n'anya, hụfere ya nke oke, nke bụ na oge abalị ọbụla m chọrọ ịrara ụra, oje dị m n'obi. Nchụ ichu mmiri oje, ihe niile m na-eme oje. Mana ọ bụ otu ihe kpatara m ji wee kpanya bụ agwa. Jukenenụ m, jukenenụ m ụmụnne ka nkọlụ unu. Ihe kpatara ya bụ ihe bụ na m achọghị ka oje nwụọ. Achọrọ m ka ya bụ nwa nwụnarụ m. Achọrọ m ka m nwee ihe mgbawa obi gbasara oje. Ya mere m ji wee sị ka m nọrọ n'akụkụ na-ele na-elepụ anya ka ya bụ ihe wee sụa wee bie. Ọgụkwa ọgụkwanụ ka ọ ha m n'ọnụ. Ya bụ ezi ịhụnanya nwanne m. Ịhụrụ ya ya nnọọ n'anya. Mana obodo anyị adịghịzi mma. Mana obodo anyị adịghịzi mma. Mana ebe ọ dị otu a ka ịkwana ihe ị ga-emezi. Cherekwanụ. O nwere otu ihe na-abịa m n'obi oge ọbụla. Jukenenụ. Nke bụ na m na-echu mmiri, ọ na-abịa m n'obi. Ọ na-eme m n'ahụ, na-akpa nkụ. Mgbe m na-esi nri, ya bụ ihe na-abịa m n'ahụ. Ọ na-eme m n'ahụ ka ya bụ odibo eze egbudu m. Ọ na-eme m n'ahụ ka nwa ahụ ga-anwụ nso. Hapụnụ m aka. Hapụnụ m aka, m ekwu. M ekwu. Ọzọ dị ka nwanne ya bụ na ọ bụrụ na ọ nwụghị nso nso a, o nwere ike nwee ihe mmerụ arụ ga-eme ka e buru ya bupụ n'obi eze. Unu ga-afụ ya. Unu ga-afụ na mụ. Ndị mmadụ ya anụkwa ife ị na-ekwu. N'ekwenụ m anya. Adakụ, ị nọkwa n'ụlọ nne m na nna m. Ịrapụtakwana m. Ị nwekwana nwa lapụta m. Adakụ, hapụ n'egbudu, ọ bụ na egbudu anwụhụ. Ị ga-egbu egbudu. Iji okwu mma egbue, mma edunu ya mmụọ, mma eje afịa gagotere ya mma. Mfụrụ anya nwere ya pụọ n'afịa. Ọ na ọnwa apịa. Unu ga-anụ n'akụkọ mụ na n'obodo a. Adakụ, biko mbezikwana ọsọ daa na ya ga-azọgbu nwaanyị dị ime. Ọsọ adaanụ ndị nwere ụkwụ azọgbu nwaanyị dị ime ejide mbesi n'ọnya. Adakụ, mechikwa ọnụ. Ihe mmekwa ọje ka ọ egbujiwo ka m Mmadụ adịke ndewo nụ. Nnọọ. Ịbatala. Nnọọ. Daalụ. Nwaanyị ọma. Ndị m agwago gị gaa gbazina asịrị n'ụlọ a. Ịchọ ka igwe bepụ mmadụ isi. Aka m adịrọkwa ya o. Ị na-afụkwa. Ọkụkọ sịkwara ihe o ji etiri mkpu bụ ọbọ ka ihe ji aka hapụ ya. Ọkwa Ka nnukwu ọnụ ya etipụgokwa m mkpu. Isi gịnị? Mụ bụ ezi na onye asịrị. Ike na-agwụzi m agwụ. Ike na-agwụkwa m agwụ. Ka ihe ịrụ, ị ka rụrụ ọrụ ebe a. Na nghọta. Biko, anyị na-ebi n'ọrụ ọzọ. Ike agwụgwụ m. Oje, onwe mgbe ike a na-agwụ gị? Ike agwụgwụ m, biko, biko, ike agwụgwụ m. Onwe mgbe ike a na-agwụ gị? Mụ adịghị ọrụ ọzọ. Oje, ịbụ onye umengwụ. Mbọnụ. Ịbụ onye ọma. Ezinne fụrụ gị n'anya. Ma nweta ya niile. Ị ma na ezinne fụrụ gị n'anya karịa ihe niile. Ọ ya nwata m na-agwa anya ya. Nwa agbọghọbịa ọ dị njikere ime ihe niile ma n'ọnwụ ma na ndụ maka gị nwa. Ya wuru na Adanna dịka Ezinne. Mbọsị nke ọzọ a, m gara ịhụ nwata nwaanyị a. Ọ sị na ọ ma mbịa. Adanna Kidi Ee, sịrị na ọ ma abịa. ọ sị na ọ ma mbịa. Ihe mekwara ya? Lekwa aja, azụ. Eziokwu eziokwu, Ezinne hụrụ m n'anya, akatọghị ya n'akụkọ. Ọkwụghọta? Ya ka m na-asị ka anyị ji ajikọ aka ọnụ lụọ ọrụ lụpụta ọrụ. Ka anyị lụọ ọrụ lụpụta ọrụ. Ama otu m ga-esi wee kọwa ya ka unu ghọta. Mana o nwekwara ọtụtụ ihe m kwesịrị ime ka nwoke. M chọrọ ịkpọrọ Ezinne ka obodo. M chọrọ ịkpọrọ ya gaa obodo ọzọ ebe ịfụnanya dị, ebe m na ya ga-ebiri ka di na nwunye. Nwa mmiri tọgbọ iko. Ya ka m chọrọ ime. Mbọnụ. Ị mara igbo gị? Nke a nọ n'obi igwe, nke a na-eche igwe nche. Ma ya, ma ya. Ị mara Adakụ hụrụ ya n'anya karịa mụa. M na-agwa nne gị oge ọbụla m gaa na nke ya, ọ na-asị m na ọ fụrụ m n'anya, na ọ fụrụ m n'anya, na ọ fụrụ m n'anya. Mana m na-anụ otu ndị mmadụ na-ekwu na nwoke ahụ na-aga na nke ya. Ọjọ enyi m nwoke, ndụmọdụ m na-enye gị ugbu a awụ ihe ọzọ. Ọ ka gị na nwoke ma na-akwafusi ọbara ndị mmadụ hapụ ịbịa mawa aka. Ọjọ, Agụmba gwara gị eziokwu. Gwa ya ma ọ bụ na ọ ga-anụ. Dọkwa aka na ntị. Ọkụ ịgbara Igbudu, ọ na-egbu mmadụ ka ị na-egbu ọkụkọ. Biko, lapụ Igbudu. Eziokwu ka m gwa gị o. Ka anyị lụọ na Chineji. Ka anyị rụtọpụ n'ọrụ a, n'ọrụ a, ọrụ a dịka nke a. Ọ ga-adịkwa taa. Okwu mmanya ka nwụọ, biko. Lapụ ya gaa lụọ ọrụ. Akịdị, Igbudu, ka e kusi eje. Igwe, onye a nwoke agbaba n'ime ajọ ọfịa dị n'obodo anyị. Eziokwu. Egwu agwụ nụnụnụnụ. Nkụrụ onye ọzọ anyị na-atụ egwu. Kịta ka anyị ga-egwulewe nụ. Igbudu. Igwe. Bịa ndị iche. Ngwanụ. Nye m dore ka m na akịdị kpaa. Akịdị. Ụwa dị egwu. Ike dị. Ike dị otu a ka isi na igwe jikọ ike jide ike dị gbufuo dune ya na mmụọ. Ọ dịghịkwanụ mma o. Ọ dịghịkwa mma chaa. Otu a ka m ga-anọ n'ebe a ndị abịa ebe a nwude m. Ka onye ọ chọziri kịta, ka onye igwe jikọ ike dịnyegoro afọ ya n'akwụkwọ ọnwụ. Ka onye ọ chọziri kịta. Ọgwụ a igwe jikọ oge nyere mmadụ mezi onye fụzi anyị ya na ọsọ anyị eme ka uri na-azụ nke ife na-achụzi ọsọ anụmanụ enweghị ebe ifuru ihe a kpọbugo ebe ifuru onye ka ọ gbara ka ezi ejide mgbara ọsọ. Akịdị. Igwe. Akịdị, egwu dị m na-arụ. Ezigbo egwu na-atụ m n'ime mmụọ m. Igwe, ezi igwe egwu na-atụ gị. Nwata a unu kutere Kedu ka a ga-esi wee zụta nwatakịrị a? Ndị mmadụ agwara ya na mgbe Igwe jikọ ike abụrụ nne ya. Igwe, ka ofu na ndị nwunye gị n'oge ma zụkwanụ nwa nwekwa n'iyi na ọ gaghị agwa onye ọbụla maka nwa. Akịdị. Igwe. Ị mụrụ na mmadụ bụ mmadụ, o nwere ka ọ ga-esi luo ha chefuo ọnwụ ma hara ka anwụ. Kwuo eziokwu. Akịdị, bụ ka mụ na nwunye m. Ọ gịnịzi? Igwe, egwu na-atụ m. Egwu gịnị? Ụdara igwe, ime na-eme ya. Egwu ji m. Igwe, egwu na-atụ m. Egwu na-atụ m, igwe. Ụdala m. Ụdara igwe, ọbara. Ọbara ebe niile. Igwe, ka m bịa chee n'obi ya. Ngwa gaba. Ụdala m. Chukwu abịa ama. Ọ kalọ mma na nwaanyị a nwụrụ ka ọ mụọlụ nwa nwoke. Ekwena ka ihere mee m, ekwena ka ifele mee m, ka ndị iro m chịa m ọchị, ekwena. Hai! Ala ofeke, ekwena ka ifele mee m, igwe jikọ ike. Ojima, ọ gịnị? Ọ gịnị? Igwe, egwu na-atụ m. Egwu na-atụ m nke ukwuu. Ọ gịnị mere? Gịnị? Igwe. Kwuo okwu n'ọnụ gị. Ọ na igwe ọ nwụrụ na. Ojima, bịa bịa nke nwaanyị, bịa. Ka m mee ka obere gị na ntị. Sị m anọkata nụ n'ọnụ mmadụ maọbụ na ntị mmadụ asị na nwunye m na nwa nwụrụ. Ife ị ga na-agwa ndị mmadụ bụ na ọ mụchalụ nwa nwoke nwụọ. N'ife m kwuru. Igwe, ka ezigbo na otu o si eme ụdị. Onye ka ịbụ igbu ya n'ọnụ. Igwe jikọ ike kwuo okwu itinye ọnụ. Igwe ngwa gị ka ị ga-eme. Ọ bụ na ị mere ya otu a nwunye m na nwa m si wee nwụọ, otu a ka ị ga-esikwa wee nwụọ. Igwe, iwe gị jụrụ. Ama eme otu isi kwuo. Igwe. Akịdị. Igwe. Akịdị. Igwe. Ife m na-agwa gị, ị ga-aga bụrụ dala m na nwa ọmụrụ nwụrụ anwụ, bụrụ ha nie. Nwaanyị jiri ime ma nwunye m a ekunyere ka o jido, ekunyere nwa ekutere ka o jido tupu ụtụtụ echi, okwu ọkwa akwa wee fa fa. Anụghị? Igwe, anọ m nso. Akịdị. Anọ m nso. Igwe. Gaba. Bupụ. Egwu atụ, egwu atụ. Biko, biko, egbukwana m. Ana m arịọ gị. Anarụ m egbu gị, abịara m inye gị ndụ gị. Onye ka ị bụkwanụ? Chefuo onye nwụ, gbafuo n'ebe a. Olee ebe m nọkwanụ? Ebe ị nọ wụ ọhịa ọjọọ. Gbafuo. Anwụrụ m anwụ? Ị nwụrụ anwụ, mana enyego m gị ndụ m, ndụ gị. Gbafuo.